Ndị be anyị daalụ n'obikonu o nwere new arrival bịanụ na UK. A sị na ndị a na-akpọta ka fa bịa lụọ healthcare assistant ndị mechelie online mana be anyị a na-abụ akpọta fa ma fa ama na-alụ ọrụ ma fa ama n'ọrụ fa na-emebicha ọrụ so wee bido ihe ọfụ a sịrị na fa ga na-abịazi na-amụ ya 9 months ka fa ga-amụzi ya famụcha anya fa enyekwefe ọlụ alụba ọlụ achọzi ndị mụrụ ya na mba be anyị maọbụ na online achọzi fa ndị UK na-ekwuzi na-asị achọzi ndị mụziri ya online maọbụ ndị mụrụ ya na mba be anyị na fa mara ọlụ fa na-emebicha ọlụ asị fa efe asị bi asị fa weta aka fa weta ụkwụ dị afọ fa ga na-abịazi na-agụ akwụkwọ na-agụ health and social care na mba UK and ọ dịkwa ọnụ ana ọ dị ezigbote ọnụ ana ịgụcha anya enye gị ọlụ ozugbo a sị na ị ga-akwụ 3,000 pounds wee bịaba ọ bụ yes 9,000 pounds university na-abụ emebe gị ekita mma agwakwa unu ndị university na-eme mma agwa unu university na-eme ka unu bido gaba ebe ahụ 9,000 pounds ịgụcha anya ị ga-agakwa placement ịga placement ịgacha anya graduate 9 months enye gị ọlụ enyekwe gị stay nọlụ ọ bụ ya ka asịzi na aga na-eme ama ndịzi na-eme online ma ọ bụ asị gị na ọ bụ unu mụọ onye asị mba na fa na-emebicha ọlụ emebichiche ihe niile na fa mara aka nri na aka ekpe asịfa weta aka fa eweta ụkwụ asịfa efe asị bi onwere nke fa maala na-achọ ozi ụdị ihe ahụ fa na-abịa emebichichiche ọlụ na ihe ha mebidizi too much na fa chọziri ka a nọ na UK train efa ka fa wee mmalụ wee ndị UK achọzi wee ndị be anyị ọkwa unu chọrọ ya ka unu achọrọ ya ihe dị chipu agbagokwela unu ya kata ọ gba nnọọ chipu maka ụgwọ akwụkwọ bụkwa 15,000 pounds ndị na-abịa eme masters unu afụghị ndị na-abịa eme masters ọ bụ 15,000 pounds mana nke bụ 9 pounds unu chọrọ university na-eme ibe ọka ndị shọ kịta bidogo na-eme university na-abụ mma agwakwa unu afafa ịchọ ime apply direct ịchọba onye ga-emeli gị o meeli gị ọ bịa ka m si ka m wetele unu ihe ọbụla mfu dị mma ma ọ bụ ga-efeva unu nwetele unu mgbalụ unu ama nye unu information biko unu kesie ihe anyị ma shiakwa gosi na anyị akala ịfụnanya ọ bụrụ na ị chọrọ ya si na ị chọrọ ya ọ bụrụ na ị chọrọ ya isi na ị chọrọ ya ọ bụ 3,000 pounds ka ị ga-akwụ ya ịkwụ anya enye gị admission ịbịazịa ịkwụtọpụ ndị fọnụ ịfụrụ fa eme gị ka ọ dị izi famelie ka o fevọọ gị fevọkwa afa na onwe fa maka na ịma na ihe ọ bụrụ na anọrọ n'obodo ahụ tren gị ọ ya afịakwa gị arụ ọlụ kia siri ike o siri ezigbote ike ịbịa ya ọ ga-atụkwasị gị aka na ụkwụ bifo ịmụta ya ọ na-atakwa nwa akpụ ifu ndị bịanụ mụọ ya na be anyị ifu ihe fa na ije na-eje fa ghara akọcha gị maka na asị na diochi anara akọcha ihe ọfụrụ na akpala nkwụ ndeewo n'oke emesịa na nye na anyị ịfụnanya